ise ya anyị na-eme ka ọ dịrị nwoke na mma dịrị nwaanyị na mma onye sọ ọgịda adịrị anyị na mma ọgịdịkwa adịrị ya na mma ọ bụ otu echiri ihe na-eji ebido o bidoro taa krest inwe n'ọfọ nwoke ọbụla ga-ebilite aha na kresta si ga-echi igwe echi ọbụla o chere echi ọnwụ ike zite ezite ndị nga ha ise onye ọbụla sị agị na-echi igwe bifo a na-echi igwe na ọnwụ ike zite ezite ndị nga ha ise onye nwe ibi eso ise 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 kwa jiri bịa South Africa ka anyị ga-eji ala nwụchi ọnwụ wụrọ ka anyị ga-ekwe ekete ya ihe anyị tiri bịa ahụ ihe anyị ga-eri ihe ga-eri anyị abịa ụbọchị nji ụkwụ apụpụla ya ma epụ apụ ihe egbupụla anyị Chineke anyị siri bịa na-ekele ka anyanwụ na-ekele ihe agụ ndị awa na-ekele amadị ọhụ ugwu amadị ọha na-ekele n'ụbọchị taa ndị na-agba ọgụ ụmụ unu ga-erite ego ọgụ igwu unu ga-ebido bewe ebewo onye si igwe ya dị na-ebe ka ya gịrịkwa ebe onye ọhụrụ anyị akịcha anya mmiri ka afọ ụlọ mmanụ ngwa nga bido taa arụ ọrụ ị ga-ejikwa ihe dị na-enye ọfọ ya ọrụ ọwa afọ ka gị na-enye ya ihe na agị na-eburi a naghị na-eburi ọkụkọ agị na-enye eze ọkọkọ na eze mmekwu afọ ụlọ apụtara na a ga-eburi ya ọfọnụ echi anyị na-enye gị ọkụkọ awakwala anyị n'afọ anyị ga na-eburi gị ọkụkọ every 6 months anyị bụ ọkụ anyị fesara gị ọbụla ya echi anyị na-echeta dị ihe egbupụla anyị gbapụ ụzọ anụ oriri akekwe ndị mmụọ n'aka anyị hụrụ n'aka nna n'aka nwokafọ nwere n'aka okorochukwu nwere n'aka ọkpụrafụ nwere n'aka okpuru nwoke ihe anyị ga-ele anya gada abụ anyị ọkụ nna gịla nwa dịga ere nri akwụkwọ njiribi iche ka m ga-eji ala adapịa anya ndị mbịagidegwere nne ga-ebiri bisi ike otu a nweta ihe ga-eme na ọsọpụrụ ọwụla gị eme otu a afọ gbugule m ọkụkọ ọzọ